Ike Agwula Dibia Uwa, Ike Agwula Dibia Uwa, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Ike Agwula Dibia Uwa, Ike Agwula Dibia Uwa, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba, Dibia Uwa kusuga obodo agwụla. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba, Dibia Uwa kusuga obodo agwụla. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba, Dibia Uwa kusuga obodo agwụla. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba, Dibia Uwa kusuga obodo agwụla. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuga obodo agwụla o. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuga obodo agwụla o. Enwehụkwa ihe Westlife aga ahụfọkwa na empty street nakwa empty house o deberela o itazi debredi afọ 2020 akụziela anyị si enwehụ ha anya afụghị ịhụ n'elu ụwa ọkachama n'ala anyị afọ 2020 ele ndị obodo anyị do anyị aka na-akpa ihe ọfọkwala nnọọ ha wedere ya dọgbucha n'anyị ala ma amara Chineke amarakwa nnamsa Chineke agaghị ekwe chi ihere mee ndị nke ya nga anyị nọkwala nnọọ n'onwe anyị o anyị anọrọkwala nnọọ onwe anyị na-aṅụrị ọṅụ chi Chineke anafụtala anyị n'aka mmụọ akpụrụakpụ mbem iberiberizm nakwa familokrasi na-anyekwana anyị onye ga-eme ihe dị ọha mma ndị ọchịchị nchigbu ọfọmfọju akpa ndị nwụbaga n'ime ọhịa gbuo gbam nwafụkpa ụzọ jụmashi onye gburu ha ndị chọrọ nnọọ igbuchi mmehie niile nwa mekọrọ ijuru ekete juo abụọ nwa dụọ isi chanwụ ha agagharị ndụ emeda obodo anyị mma chikama ọlịla chihụ ejie ọnọọkpa nwoji nnọọkpa nkata chụtụọ Moses Chineke idila chi ya bịa nafụta anyị na Ijipt nwa n'anya anyị onye nwo ichechi ga-ekpuchi mmehie nwo ọkwa ma ndụ na-elekwa Chineke adịghịkwa na-ehi ụra Chineke anyị ejila arahụ n'ụra ọ dị sleepless God ọwụ ha ọwụ onye ọwụ nwo na nyere anyị achịrị wama nwo na-awụọ ebonu in their neck and they turn in their flesh ihe onye achọ kọfụ ya rịkọkwanụ nwokpa ahụ anyị nọkwa nnọọ nga anyị nụ ndị chi anwụ ahụ wu ndị ọkaikpe ekwu oche ahụ awụ ndị tụrụ vootu ga-ekwu onye ga-achị obodo shọwụ nwowu ndị mara na matematiks ndị wamaracha m hụ ụwa he ijiri eketeku mmiri ndị 1+1 nwo iwu 200 chahụ nwo ị ga-ekwu nwa agbakọ n'aka chụtụ onye n'ihe ọha na eze ịgbakọgburu aka họpụtụ na lekwanụ onye ọha na eze Amadi Ebochi na-abịa were ya nyeliga anyị analekwanụ echi lee onye gbara fọtụ nye anyị chahụ na wu onye gbara festi Ike Agwula Dibia Uwa ugbulaka na-enwe maka onye ga-akụ nwa ya ihe chọọ gbara fọtụ a skulu n'ihi na onye ọbụla gbara fọtụ he will automatically become the first ya wee ma abatọn onye ahụ na-azụ ala hụ ihu Ike Agwula Dibia Uwa nwa akwekwe gaala anyị yo chi anyị hụ were ya ọcha ka ọmaka ma anyị hụ chọrọ ya ma anyị ha achọghị ya chi anyị were ya si ndị ọga at the top n'aka bọsụ aṅụ ha ekwuola ụka he niile ndị ewu nnọọ ka ekpuchiekwa mmehie otu onye imekọrọ ka ha fee hụkwanụ chi fada hụ ji asụ trauza mana briz na ha efela anya na-ahụkwa na trauza fada shọcha blak Ike Agwula Dibia Uwa. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuga obodo agwụla o. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuga obodo agwụla o. Ọwụ nnọọ
wee shiduru obodo anyị dubaga n'Ijipt. Ọ gbakwarara Ijipt enweghị ọrụ n'etiti ụmụ okorobịa. Ijipt onye kwuo eziokwu ashiweta ya egbuo. Ijipt akwụ ndị ọrụ ụgwọ ọnwa nwụọ. Ijipt akwụ ndị penshọn ụgwọ nwụọ. Ijipt arụ zọrị mma. Ijipt nkutu nakwa Ijipt otu awa echi. Ụmụ Israel wedodere nnọọ lọkụ. Chifero ji nnọọ enye nwori. Agbaala nwo Krismas ma afọ ọrụ nwụọ egwu. Mana ụdịrị Fero ka anyị nwere ebe na Fero ka ebe achọghị dị mma. Ọ gbasaghị ụdị ya. He feel like concern. Ọ chọghị ịma ma ndị rụgala ya ọrụ eji ha aṅụ ọgwụ. Ọ chọghị ịma ma nwojikwanụ eriri. A na-agbakwa nna nwo Krismas maka nini ebe oyiri nwo Bethlehem iwe ebe a mụrụ Jizọs. Zanụnụ m ya ọkwa n'ebe ọgwụkwanụ Nazaret iwe ebe ke Jizọs Kraịst a na-jiri agbaala nwo Krismas. Elebe ihe ọ ga-eji akọnsida ngwo. Ọ gbakwara mara ekwuchi ike ya were eyeglass black kuchie anya nyarakwanụ ke white n'olu ya kụpụ ntị ha na-eme anakwa eme. Ọ gbakwa nna ara akwa nna mara na shi mmanụ kpuru eyeglass n'anya. Ọ fụraracha anya arị onye ahụ mma mana onye na-akpurukwanụ eyeglass n'isi ọ fụrara nene akwa uchi isi arị hụ onye ahụ mma onye na-akpurukwanụ eyeglass n'obi. Ele ha agakwana gbu ọhụ n'obi arị onye ahụ mma. O were pikin off the mic ị na-ashị m off the mic maka nene ị na-ashị m off the mic maka nene agbahụ gị agwa ịmahụchi obi arị nwoke eyeglass abụọ mma. Ị chọrọ chi mgba gị ya enwedị onye ọwụla ọhụgo onye megharị hụ ya mma ya gburu eyeglass ike black kpuchie anya ya mechaa gị ihe ọ chọrọ ime mechaa nnọọ gị hụ ụwa ike ya ewere ke white kpuruhu na shi gị ndo. Kama na Nemesis nne ya nọ nnọọ n'ọrụ kama na Nemesis biko jichie n'ike aka ọrụ nna anyị hụga nnọọ ya ahụga otu obi erekwana m ụtọ ụdat na ndị niile isodoma anyị n'ọnọdụ suffering and smiling ozugbo nwo natachaga ụgwọ ọrụ nwo. Ọrịa coronavirus egbuola ndị ka o gburu ka na-egbukwa na-agakwa n'ihu. Ụfọdụ n'ime nwo adabana n'ọrịa ebe EFCC na Tozo for Political Supremacy echuola ụfọdụ n'ime nwo ụra arahụ ma fụhụ ụra at night ka ị na-ahụrụ ya agụsilin enwebeghị nna ụrụ akwọkwa nna binsi akwọ adịbleghị ụlọ gela akpọkịsị. Wahala be like a bicycle. Lekwa nnọọ nga my people ịgbaje na jezukwuru ezukwuru. O mere mmanụ m onwe ya arịkwa mmụọ. Anyways arịghị m surprise ihe ndị emega ugbulaka n'ihi na akwụkwọ nsọ kwuru ekwuchi no peace for the wicked. Mkpụrụ ọwụla mmanụ kụrụ ọwuhe ọ ga-awọrọ. Ọkwa recovery na no going back on recovery. Anyị ga-recover kọ April ahụ ịnya olu gị gamarachi a 20 ọgụ. Ike Agwụkwa nna dibịa ụwa. Ike Agwụla Dibia Uwa o Ike Agwụla Dibia Uwa o Ike Agwụla Dibia Uwa Dibia Uwa wege iwe. Ike Agwụla Dibia Uwa o Ike Agwụla Dibia Uwa o Ike Agwụla Dibia Uwa Dibia Uwa wege iwe. Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba o Dibia Uwa kusuka obodo agwụla o. Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba o Dibia Uwa kusuka obodo agwụla o. Ndamụma oke anyị rubekwa isi na ha akwụkwọ nsọ kwuru she touch not my anointed and do my prophet no harm. Ọgwụkwa kpechi dubatala anyị nwoke eyeglass abụọ. Anyị eche nnọọ shi ọ ga-arịkpa ahụ echiri hụgwa anyị ya shahụ mesaya. Anyị echekwa shinga ahụ nnọọ ajọstụrụ were ọchịchị nye ya through Ben Johnson way shi ọ ga-eji sensi ya rụọ naanị ọrụ ahụ anya. Akụkọ Mike Ejeagha anyị amahụchi ọwụ achilesi enweghị ọchị ọ bịara wu nkutu na ibi ego mishọn ọ gbarara. Ndị ka ọzọ shamahụ bịara rescue mission mana ka ugbulaka ọkụda mission operation mark and demolish. Onye ọma na restoration of master plan anyị hụgaga ahụga jisi ike ọwụ nnọọ nga ahụ ka m nọrọ marachi hemma na amahụ dọrọ ya hemma na amaghị anya ya ọ dọrọ ya kpọbasacha ya
shame. You can force the horse to the stream, but you can't force the horse to drink from the stream. Oh, below what enough. Just tell me what you want him to do for you. Akwa nwoke glass no na no onwe ya akpọ ya chi abịa were ọchịchịchịma. Biko were nu ya kpa ahụ nu shi hu yo ọwụ fort ya barrister duru akụ she no know that queen not her bet. You cannot give what you don't have. Iji ọgwụ enye ha inwe. Eti eze ọ nọrọ na Abuja otu awa eji eji na-eji ishi ahụrụ mara n'ụkpọchi ehenụnụ anyị azịla nnukwu ashi aboki aka ewuchi aboki anyị potoro epoto da Ike Agwula Dibia Uwa. Nwoke eyeglass abụọ ewere nna ihe nnu nyere yo na nabatakwara kọndishọnụ Abuja returns enyekwara ya gebịa ga na-ajụ m shi Ndaben Johnson mụjikwa na anọkwa n'ebe ka anyị chele ihe ha eji na-eje achọja Abuja mgbe ọbụla ịjụga m o ji ịzụ bleaching cream ngwa masị aga ya ọ wee ma hụchi onye driver bọs imo ọwụla ijuru ime akaụntụ bọọsụ apịla ya chi onye ahụ pela ya bọọsụ ahụ ga-anarafu ya bọọsụ ahụ pekwana ya onye ga na-eme na ya akaụntụ gbanwechi mee na agrimenti ị chọrọ nnọọ ịgwa m shi ịma hụchi Ndaben Johnson ji eje Abuja eje eme akaụntụ as driver kwesịrị ntụkwasị obi ọwụ ya jụrụ ime akaụntụ baba and his cabals ewetu onu ya tiga onye gari loyalụ tikwana onye gari loyalụ enwere ka ịma ahụ ọwụ nnọọ ka oshi n'ọnụ Owere pikin frọ nnọọ ka Owere pikin gwuo ya nwoke eyeglass abụọ a na-akpa n'ụkwa jala nnu eze shi he ahụkwa driver nwere drivers license shi ihe mekwa na ejiri chutuo onye ke ogbu ahụ n'ihi na onye ka ahụ ji learners permit anyaga ahụ ka mụga moto amụga shebe ya ndeke ya nọkwa na ya hụ professional driver shi ụjọ ha dụkwala nnọọ maka accident shi aka ahụ siri ike aha nna ahụ direct ma ebe ọbụla oge ije anya ahụ vesụl Ike Agwula Dibia Uwa. Anyị ekele Chineke shi ọga driver amara na shi ụzọ ọjọọ juru ụka na uhie ka obodo anyị marakwa shi ụzọ ọjọọ ejilarịla ndị driver ibe ya nakwa moto nwụọ mma ahụ kama ọga ga-ebidokwanụ nga ọchịchị ka ọzọ achụtụrụ achụtụ ịkwụchiri n'ọrụ ụzọ ọ ga-ele ndị contractors niile nye nwa ọsọ chi onye ọbụla tụyo tenti o Israel ekwuchi ike ya ebogide nwa ebubo shagma ahụ gbara ọsọ shaya ha akpọọla ṅụkpọ ọṅụṅụ ha jụ ịbịarụmahụ ọrụ onye ka ụmụazị a na-agwara abacha ha ụkwa ụzọ asainere MOU bank enye garanti asaịn ahịa niile tupu ebido rụma ya ụzọ ka ọ gabịara bịa na-agwa anyị sa kọntraktọs ahụ gbara ọsọ aka oke idu na ọba mana kewụkwa n'eziokwu wuchi Ndaben Johnson shi nwokwuo ya kọmishọn nke ya ndị kọntraktọ ajụkwanụ chi enwe kọmishọn ọbụla nwonye ga na ọga ọ ga-ewere iwe chụsịcha ndị kọntraktọ niile ịmara na ihe nwomega ịrụgala anyị ụzọ dị mma na kekpọrala anyị ndị kọntraktọ enweghị sọnem kọntraktọ ukwu aja otu ndị ọcha atọ ebe ọbụla iruru ọhụ ị ga na-ahụ nwe ọkwa ndị rụgacha ọrụ niile anọkwa nga ahụ nwenye iwu shi ndị kọntraktọ niile achụrụ ọsọ so ozugbo nwe wetachahụ upfront ọchịchị kefuru afọ inyere m ọ chọghụ dị mma ma ejila ha ego ahụ rụọ ọrụ chọghụ dị mma ma rụmina ahụ ọrụ ọ mara na wu nwe wetacha ego ahụ n'ihi na onye hụ nwo kọmishọn ọ gbakwarara Ike Agwula Dibia Uwa ebe na bọọlụla iruru abụlọkụchicha ụzọ charụgo ụzọ ndị mmadụ na-akpagbu onwe nwụ na ahụhụ ọrụ ụzọ arụcha Ike Agwula Dibia Uwa. Ike Agwula Dibia Uwa. Ike Agwula Dibia Uwa. Dibia Uwa wege iwe. Ike Agwula Dibia Uwa. Ike Agwula Dibia Uwa. Ike Agwula Dibia Uwa. Dibia Uwa wege iwe. Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba Dibia Uwa kusuga obodo agwụla Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba Dibia Uwa kusuga obodo agwụla
otu isi ụzọ wụọ ya kota eji ya see pikchọ postuo na Facebook postu kashia ya n'ịntanetị aka na-awụ gbaruokwala otu ụzọ ahụ arụrụ isi ga-ahụcha akwọbedi bins akwọ n'otu okporo ụzọ ahụ ejije see pikchọ postuo ya na Facebook gwa anyị si arụchana ya ekwuchi ike Oga Ben Johnson agwa anyị si ejila uduru mmiri arụ ọrụ ụzọ si anyị hụ cherekwala ọkọchị fụọ afụọ ya gba anyị cha dọsta hụri too much dọsta ha ejiri enye n'ụzọ aka si anyị hụ chere ụgụrụ fụọ ụmụnne m lekwanụ eji ụgụrụ arụgo ụzọ ya kọntraktọ ukwu aja elekwanụ kewu eje kpọrọ ndị ọcha nwosecha pikchọ agwa anyị si agbọọla nda Julius na beka nne ya si ahụkwa ndị ga-arụ n'anya okporo ụzọ n'obodo anyị anọkwa nnọọ nga ahụ mgbe mara ha emega echi Oga Ben Johnson afụdahụkwa gba anyị si ụmụnne biko ihe wekwala nnụ nda Julius na nwanne ya nwoke ahụ mkpọrọchi ya bịa n'ọrụ ego nwagbọgọ ahụ ọrịa too much anyị ga-afụdafụ ya ugbulaka nna mara na ọrịa coronavirus nọ ha ga-emeziwa anyị ga-achọkwa ndị ọzọ yiri nda Julius na nwanne ya bega kama a ga-ewere ọrụ nye kọntraktọ ịmara n'ọrụ ewere ya nye kọntraktọ enweghị nsọ nem kọntraktọ nwanne Oga na ụchakwa kọntraktọ ịrụgo ụzọ no wonder arụcha ụzọ in 1 week time ụzọ agbaba agwọ nwa afọ peni agba anyị si eji bilion arụgala anyị ụzọ otu awa eji okokonde ụzọ a ga-eji 2 months arụ a ga-anọ otu ụzọ ahụ agbara ndụrandụ aroundabout ya wụ nke ewere n'ọrụ nye ndị amaghị ọrụ na ndị enweghị ekwipmenti eji arụ ọrụ cherenụ udu mmiri is coming ebulaga ahụ ndị pụatụrụ arụọ ụzọ shingaru nga akọmishọnụọ ya kpọọ ndị TV kpọọ ndị news aka na-awụ ebe niile after 1 week ya ụzọ akọmishọnụrụ ebido gbabama na-aya basa ọ gbasakwa nna nwoke anyị glaasị abụọ ọ gbasahụrụ ya echi ya rịa wọdụ otu ụzọ ahụ jụọ anọda kọntraktọ nye ya kọntraktọ ọhụrụ narakwa kọmishọn ya n'elu ya ị na-amashala arị mma uru ndị nze ọgọ ga-agbado ọnụ anyị bega nnakwa bifo si arụgala anyị China road ugbulaka na anyị ahụrake Robiati anyị ọ ga-akpọ ụzọ ke na Achere road ọwụkwanụ ụzọ mixture sanụnụm ya China road ji na-anọdụ n'here na 3 months or at least 4 to 5 months before ya ebido gbapama mana ka ugbulaka na 1 week mgbajekwala leke ọ gbara ọrụ n'ebe ka anyị trela shiarịa ụzọ a na-agbaba nna aka gbakwara arụ ụzọ ndị anyị nwere 1 week guarantee ya agbabasacha rịda otuto mgbe ọkụ etiokwe nwoke ọma iri too much aka ugbulaka ọwụ individual rụọ standard ụlọ ọgwụ individual wepụta ego rụọ standard hospital nwoke eyeglass gbara je gbagochi ihu nga ahụ sa ya hụ kọmishọn ga ya mmee mana ha emega nwe postu kacha ya na soshal midia a na-akụ aka jee chọọ nwoke eyeglass rụrụ ya otu awa ukwu eji ya eklem kọntraktị awụ nke ya projekti awụ nke ya eje na ejime showmanship Henry mmaji nnọọ arịcha gị mma ga-ele ụlọ ọgwụ ka onye ọzọ rụrụ nkutu si eji substandard materials rụọ ya rụọ gbanukega anyị hụ otu agwa eji onye ọma na nkutu eze show mobile clinic ọwụ ashi edila n'ime obodo ọnụkwa ya dọwo mere travelụ n'ihi na ahụbekwa mobile nke ma na ahụ klinik ya fọkwanụ ọgwụ na healthcare ashi nwebara bịa inye ndị mmanụ akpọọla gị aha ego ejiri mee ya mobile clinic my brother ga-efe ntie ya wụ ego ana na ijila rụziela anyị ma mepeela anyị health center niile ijuru ime obodo mana otu awa echi Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wege iwe Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wege iwe Dibia Uwa wege iwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla Dibia Uwa wege iwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla Philip Nwankwọ kpadakwala m ka eji pidgin ndị ahụ ka m relizie nwoke ọha na eze marakwachi udochiga ndị beka anyị nna mara nna ihe taa wee ụbọchị ncheta aha anyị eji echeta aga m erilizila nnụ pidgin of peace ogbulaka na tọmaya nga ji m otu pidgin oge hapụ m eji aka m jiri ọya
pidgin ka ada no mejiri ha n'ọzọ ke pidgin ka abụ ekwekwa n'efe mgbanụ melenu ka ada ọga mfe ha pidgin ka ada ajụkwala ife Philip gịnị mega pidgin ndị ahụ ọrịkwa pidgin ndị elebe ije jeje zụtala m ụdụrụ pidgin ndị ka ekwe efe ọga ọnwa kende ji ogu ka m zụkwara pidgin ndị na hey Philip igbuola m ijiri na kende opposition jeje zụtala m pidgin mwenye gị ma nourish pidgin mmanụ jikwa n'azụ onye ụgwụ ya ahịa hey isoso ndị igbugo ọchịchị ma iso ndị chọrọchi ndị mmadụ na-achị ile ọchịchị ma ọchị ọga driver kewube ka o wetere kewube ọchị o wetere chere kewu ọchị na-abịa chimaberila gị ọchị elekpe iji mee pidgin ndị ahụ expect ifeli ebe ọbara akpagbuga n'obodo gị ịchịgarịkpa mmiri imere expect pidgin ndị ahụ ife n'obodo ndị ndụrụ mmanụ kidnappers na ndị ochi ijuru n'ime ya imere expect pidgin ife n'obodo ndị chiechi herdsmen ị ga na-egbuchi ụmụnne gị ga-agba nkịtị oke ị chọrọ chi pidgin fee nga idila ndị agha nwa eje n'ebe kennuo ma ndị agha efe ma ndị agha ji okwu nwele ndị obodo gị ụmụnne kego ụmụnne ji afọ gị elemụ na-egbuchi mmo ga-agba nkịtị sa ha enweghị onye nwụrụ ele onye eze gị onye eze ọdịnala ya na-eme ya jump like nwa awọ magbuma ya ala were buutu azọ ya ụkwụ gagharị hapi obi arị gị mma ga-afụtagwa anyị sa ahụ gị dịla nwo ere proud ịdịga nwo n'ihi na ịchahụ ahụ mere n'oge melasasị ume ha ọzọ Dibia Uwa nọrọkwa otu isi na-ele gị ọ gbakwara ara so ime respect pidgin ife nga agụrụ gụbuga ndị workers nakwa ndị pensioners enyefere gị aka ọkwa ọnwụrụ mmanụ rie erifọ ya na anyị mmanụ pidgin ọnwụ na agụụ gụgakọ pidgin ndị ahụ ya rụọ ma ịma hụ ọha mere pidgin ndị ahụ efega ahụ n'ihi na mfeli anọhụ na ajenda nwo ugbulaka na ababa nnashe there are two little black birds sitting on the wall one name wu Peter one name wu Paul fly away Peter fly away Paul ọwụrụ nnụnụ rie eri ya enwere ike o ji fly na-ewe odumejesia na ahụ ọka na free station onye riju ha afọ oje ti aleluya ụlọ nụrụ ịchọrọ shofe nte Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa o Ike Agwula Dibia Uwa o Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegi iwe Ike Agwula Dibia Uwa o Ike Agwula Dibia Uwa o Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegi iwe Dibia Uwa wegi iwe Dibia Uwa bagamba o Dibia Uwa kusuga obodo agwụla o Dibia Uwa wegi iwe Dibia Uwa bagamba o Dibia Uwa kusuga obodo agwụla o rejiela o itazirejidi ebe Dibia Uwa ịnọrọ nnọọ bee akwa uke nkutu mishọn ọga Ben Johnson ijiri jeje bịa nna m Chibuezechi ike ọrụ gụ nwata ike ọgụ aka ya mma elezimani always quarrel with his tools elekwanụgba nwoke eyeglass abụọ ji nnọọ bịa ruo kama ọ ga-ebido rụmakwanụ ihe ndeke ya olo ya elehe onye ọzọ ịrụrụ nkutu nkwada ọga benjo n'ihi na iwe gị iji akụtuga ihe niile ndị na ọgasị eji substandard materials rụọ ihe ndị ahụ chiọka mma ikutu ihe ndị ahụ arịnga ọkụ gbuo ndị obodo si anyị ahụ chọrọ iprevent hazard nwoke obiọma ele hazard ka akwụghị ndị ọrụ ụgwọ samia onye ọma CY ọga akpụkpụrụ ụlọ ọgwụ eji bilion rụọ kutuo shahuri substandard bido rụmahịa kutu ụlọ ọgwụ bido rụmahịa ahịa anya amahụ mgbe eji arụcha yawu ahịa elekwanụ kewe ikutu ụlọ ọgwụ bido rụmahịa n'etiti akwa niile ndị mmanụ bega shahenwu maka ụlọ ọgwụ rị mmanụ ka ma ọ gakwa na-emechi yawu ụlọ ọgwụ ọ sị na ha rịhụ standard ya emenu ya rị standard ma ụkwanụ ya arụọkwanụ ka ọhụrụ anya ahụ o mere ya jejeleke na anọ kutuo ọ gbakwara ara a na-akwafushi ego eji eme ihe bara uru nwa tonel ọwụ arụ n'anyị ele ya kutuo were aja pochie ya sorry substandard rụọkwanụ kega anyị hụ otu awa eji elekwanụ kpa eji nnọọ lee mara ndabat ọwa eji mara anyị o lozugbo onwe vutusacha anga afụgajapụ ọ gbakwara ruo ajụọ ọgasị ahụ gbara ndabat eji agbado
oke go slow na traffic jam ndị anyị eji enwe enwekwa nna ha anyị ma ọ hụrụ roundabout ebo na ya hụ roundabout biko dị mayo n'ihi na mere ikutuhu chapụlụ nakwa ụyọ ndị eze ahụ iji akpọ ndị mmadụ eji eme ọgbakọ ndị ka ahụ ọrị standard kutukọ n'ebe ahụ ọfisi gị nọ rụgharịa ya anyị mara ọrịhụ standard n'elu ke akụrụ akụ aga nọkwa achọkwa ịkụ ụyọ akwụkwọ niile my people ịrụrụ na-ebubochi o ji substandard materials rụọ ọnwụ chai na wow a na-akwafuchi ego agụrụ a na-egbu ndị obodo ihe ndị a ga-arụ arụ awụsarakwanụ ya wụ n'ihi na otu onye kwọrọ aka tiela ọkụkọ akị ihe niile ndị na-akụga wụ n'ihi na ọgabenjọ na onye rụrụ ihe ndị na-achụgo ụbọ esi ma ha otu ụzọ aga ya na si ya were ohere kpochafụ aha ya ebe ọ bụ ya ahụ ekomana nkuku ihe niile ndị emega ọwụ isi onye ọkwụ isi ndị obodo n'ihi na ndị bekee si where two elephants are fighting the grass will suffer ọgbarara chai innocent roundabout anyị amarachakwa nnasi ihe nwochọga wee ebe ahụ nwochi eliri agbara arabia nakwa alakụba ejiri kechie obodo according to ka ekwuregwu ahụ ịbara politics na-awụọ onye ogbo automatically odumejesi this year 2021 ha ga-anụ ụda ya anụmakwa na ahụ Dibia Ugbula ka they are hearing the sound na onye enweghị otu mkpụrụ projekti kụtụgakwanụ onye ọzọ rụrụ onye ọma na nkutu I throw away salute Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegi iwe. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegi iwe. Dibia Uwa wegi iwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka obodo agwụla o. Dibia Uwa wegi iwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka obodo agwụla o. it rigid indeed elekwanụ kewu a ga-anọ nnọọ nga emega verification na automation agụrụ a na-egbuchi ndị ọrụ obodo nakwa ndị lara ezumike nke ọrụ akwụọ ndị ahapụ ndị ka ọzọ ghost workers na ghost pensioners ọ gbakwara ara aka nọkwa m na-eche mmanụ Chineke ikere eke ị ga-eji ele ndị lara ahụhụ rụọ n'obodo ọrụ ka na-arụkwala obodo ọrụ ya na-akpọnwụ ghost workers naanị maka asịhụ ya kwụọ nwo ụgwọ rula nwo ego nwo rugburu arụgbu nsogbu ụwa be like bicycle ịkpọnwo ghost workers ezuhu na gị ga-abịa depụtacha aha ndị agadi ịlara ezumike nke ọrụ bụ onwe ebubo sherigahụ bilion iwe ego obodo n'ụzọ na-ejihu eji mmịma na hemega ọgabenjọ ebido sụma English we discovered a monumental fraud in the payroll system otu ahụ eji asị gba ya nkịtị ọwụ ndị workers na ndị pension mee protest ga-ediga ndị sekuriti chinwopianwo ụtarị chinwochugbula ụmụ azụ akụọ ndị pension ihe gari happy ndị dọkịta egwuochi anwa ahụ ga-eje mfe ịga aka okwu n'ihi ụgwọ ọnwa ejikọrọ nwo ga-esi ka aha ahụ gbasara nwo ga-ewere onye anya blaki kuchie ihu chi onye arụghị ọrụ ha ga-ekwu ya ụgwọ hụhụ ji emechiri ebe ahụ onye fụda Facebook bịa kwuo ochie akwụbe ya ụgwọ ọrụ na-enye ya kweri ya sakwanụ kweri ahụ kpannacha ahụ na-enye ya indefinite suspension a ga-ejigide ụgwọ jie ndị eji azụ okporo ụzọ ụgwọ ọ gbakwara ala ele anya ndị protestiga maka ụgwọ ejikọrọ nwo arịmana too much nwo ebogide ya ndị opposition chahụ na opposition sponsor ga nwo abani ya protest si onye ọla ahụ kwara ụzọ imega protest cha ga-emechi ike mgbe mana ihe mega elekwa ndị ọrụ jejikọrọ nwo kpọchie chama ahụ na megakwa ọga attack mgbe mana ihe mega apụpụ nwa ikpe onye kwuo ha ga-eji agrantị ya bel billion judiciary awụkeshia the last hope of the common man awụ akpụrụakpụ mbem Owerri pikin off the mic enyi ya elebidashim off the mic he niile ndị mkwugo ọwachi enwere ka awụ eziokwu ọwa bịa na TV na redio bịa kpụ ụwa chiakwụcha na ndị ọrụ niile ụgwọ chaheng makwa ndị ọbụla eji ụgwọ otu awa eji ụka nyụọ laila
Lai Mohammed n'ụwa echi ya fụtakwa ọzọ debegwa anyị sha ha afọla ndị ọrụ 2000 workers nakwa 1000 pensioners agụbe ụgwọ ọrụ eche m ịgwara anyị mbọsụchaghị ha kwụcha na mgbe ọkwa ma nọ na-ahụkwa ka ewe eziokwu ka anyị marakwa onye kpọgo ụwa a ga-anọ nnọọ nga emega automation na verification agụrụ a na-egbuchi ndị mmanụ onye ke nwụrụ m na-edere aha ya jedejene ya ndị korokoro gbanwechi ahụkwa ọrịa korokoro ahụkwa onye gburu onye ka ahụ nna asụọkwa English ahụ nne ji asụ she died of COVID-19 complications month end na cash anụ out based on number nnunye na nwo shọwụ ndị ọrịa korokoro igburu Oga Ben Johnson iwe onye ọrụ eti okwe eri okwe mmanụ mụkwa na amụ ịka ha gwụrụ agwọ mma botelekwanụ kewu eji ndị ọrụ ụgwọ kama a ga-akwụnwu ụgwọ nwo ejebiri ego zụọ ambulance keela obodo niile so that ka ọwụla nwụrụ eji ambulance ahụ pajekwala ya ndị koro ahụ asị ya agwọ otu COVID-19 complications ahụ gburu ya yahoo ka nọ na ji anyị emega ọ dịkwa mma Chineke nọkwa eluigwe na-ele nnu ndị kerikwanụ ndụ arị ebirikwa ego jejezụọla nwa ụgbọala bọọsụ jiji onwe n'ime bọọsụ ahụ gị na ahụ nwa isi ụrụrụ nwa eyie ndị gbara night bọọsụ si Lagos ayọga ekechana nwo snacks na pure water ime moto nga ahụ ejila nwo asị refreshment ọnwa gwụ ebido mime ego nwo na-amị ego nwo nwa na-eze ebe akwa chenwekwa complete salary akwụrụ nwo shami tụsacha na salary nwo bikonu iwe we mana nnu iwe wekwala nnu amachi onye richa ya akwụ ụgwọ ara fuel eji akwọga nnu anyways di manụ ya mana Chineke ịhụna case file nnu n'ihi na Dibia Uwa ahandịala over case file nnu to the Supreme God ịkakwanụ Supreme Court ike o jikwa na emenahe ya in a Ben Johnson way. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wegiwe. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka obodo agwụla o. Dibia Uwa wegiwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka obodo agwụla o. Oga Ben Johnson Dibia Uwa kpọgago Dibia Uwa lemo Ben Johnson ebiaruola oge anọ biko gwakwala m ihe mere na chief in 1 year n'ọchịchị gị Dibia Uwa ịhụnanụ si ọrịa coronavirus ogwe mmanụ ụfọdụ eji ya fọkwanụ ịrụ ọrụ mana n'ime ihe ndị na ịma anasa arụkwara mee isolation center arịkọfakwara m solar light nakwa traffic light ceramic tiles makwa ihe ndị ọzọkwa ezuru ezu gbanye nọkwa ugbula ka a nakwala ma arịkọfakwala ma ego ma ụyọ ndị ezuru ezu ha ọzọkwa m rụkwara ewinchọntụ gakwa m ndị niile izuru ha obodo anyị anakwala m arụ na ụzọ mana Dibia Uwa ọwashio nwoke anyị glaasị abụọ ji ya wụ ọrịa coronavirus gbuo anyị ara o gburu anyị chandum in fact o riri anyị eri o riri anyị rọ ya edomakwana anyị n'ọnọdụ ọrị ndụ ọnwụ ịka mma anọkwa n'ime ya jikọọ ndị mmanụ ụgwọ kama agakwana akwụ nwa ụgwọ nwo ewere ọrịa coronavirus nye excuse si onye ọbụla abịa makwala ọrụ onye ọla hụ jema ụyọ hụ jee nọrọ ọ gbakwara ara wahala be like workers and pension salary they know they pay them finish owere beginning of the mic honorable calm down, I am still talking anyị na-achụpụra ndị mmanụ n'ime ụyọ n'anya n'ụmụ palliative nwoji na-ama ịganụ aka ọnụ chenu ma ịga na ịgbatu ahịa ọwa ịgbachiri otu awa eji palliative ke apafụta ndị individuals inyere shekeela ndị obodo ndị ọdị ka ọ dị gị eke ya kpoji sọngo mee ya ofe ụtara ọ gbakwara ara na werekwa n'ụfọ ya enwe kpọọ ha
jema ime obodo jeke ma ọ dịkwa ka na-eme palliative ke ekere otu onye a na-eketa otu paket indomi otu ogbe ji akọtụọ ya into 10 mmanụ 10 eke ya ọ gbakwara nnọọ ara a ga-ekdo rice apụra ha bag of rice eje otu obodo a na-akpụ ya otu onye nwere ike keda otu kọpụ rice gịfụ amiz gachi anyị na idistributuola palliative to the state otu awa eji nnukere hennu rie hennu eke ọwụ rice ọ palliative nnukega ka ọwụ echikwa na Abuja kpatala anyị ọga benjọ eke ndị ka okere kparakwa n'ụfọ ya jeje gbachie ya na warehouse ma ndị mmanụ ị na-were iwe na-akụkịshi warehouse hiara ndị a na steeti ndị ọzọ ji aka nwụ na-apranụ palliative nwụọ ndị ọchịchị izu hara ọga benjọ si na agbata ihe mega asị gaimani ọwụ ayacha anyị achọfụtakwa n'ebe ọ dọmara palliative ka anyị o mere ya enye iwu shimoji anyị asụ patuo ya wụ palliative anyị adọmara na warehouse anapara ya paje ya n'ọfịs ya agbachie ya were ka ịga ime agba onye na-achọrọ ya enye ya ọ gbara ara ọga Ben Johnson iji palliative enyere ụmụ ogbenye emega ọgọ ji ya emega gbọsoro gị leenu nga mmanụ ịnọ iji oji were kwa okwu na-akpa eju nna ọhụbe chi ọ gbara ara indomie na rice enyere keela ndị mmanụ for free ọga Ben Johnson apara ya ogbu mmeji na-ekwela sie mma gaa ya ahụ Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wege iwe. Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa o, Ike Agwula Dibia Uwa, Dibia Uwa wege iwe. Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka o, obodo agwụla o. Dibia Uwa wege iwe. Dibia Uwa bagamba o, Dibia Uwa kusuka o, obodo agwụla o. ndị beka anyị shi onye ma akwa ọkwa eji achị ya mana ike gburu ebe ndị haụsụ anyị nọ amadịhụ ka ewu akwa ọgazi ke nwana makwanụ ka ewu akwa ọkwa ma ya fọkwanụ ịchịma ya wụ akwa ọkwa chịma agamachi ndị haụsụ ke ugbulaka nnọọ wụpụrụ awụpụ ọtụtụ n'ime nwụ amahụ ke nworiri eji hụchie nọ na haụsụ wee so white senator na-egbugharị siren ebe niile ọtụtụ n'ime nwe enweghị vision onye rụọ tọiletị n'obodo ya kpọọ ndị otu ya ndị ọrịa ọrịa ya abịa kọmishọn nụọ ya arị hapi chi ndị kọnstituensi ya anya ha arụọ na nwe projekti ya arụkwa na nwa ahụ tọiletị ọ gbakwara ara oge eruola mgbe a ga-ebido ime na ndị chọga ije haụsụ debeti ka nwa bịafụta gbakwa n'ọha na eze he nwopụrụ ime n'ihi na ọtụtụ nwa ama apụrụ ịkpa ya fọkwanụ ịgbaji chọkụ ọ gbakwanara elekwanụkwa mmanụ iji eme iwu megide onwe ya were ikikere nye ọga Ben Johnson si ya nwụchie ma kpọchie onye ọwụla ọ sọrọ ya ruo oge ọwụla ọ chọrọ o mekwana ọnwa abụọ emere ya bụ iwu ọga benjọ ejikwanụ otu n'ime nwo testi anọ ya wụ dị ikikere ji ya mee egzampụ bogide ya ebubo tọgrio rụba ya na polisi from polisi ya eje kọtụ from kọtụ ụkwụ akpọ ya prison ala ma amara Chineke ọnụebụ na n'esia na prison ruo n'ugbulaka abụọ aga ka Ike Agwula Dibia Uwa ka a na-ekwu application for loan ọwụla ọga wetara nwa asaịn ya n'ọgo shia ji eji ebido ego provided a ga na-enye nwo protection na shia ka enwo anya hụ nna dilu nwere shia ozugbo nwo anọrọ nga ahụ nwatakịrị owede nwa mara na eshi amụrụ ya ewerekwanụ kapasiti ya ji nwo na-arụ nrụrọ ayahụnụ all and all na ayahụ all and all the king maker and the king the throne n'ihi na ya nwoke eyeglass rụkọga small boy ekesie ndị haụsụ niile chebaje na ọga enwe makwa ka enwere ọnụ ọ gbakwanara ọ gbara ara ahụcha ekwu n'ime ihe niile ndeke nwere ọnụ ndeke nwekwana integrity ari overshadowed by ndị enweghị nwụchitara ndị amaghị nwebara bịa ịrụ nsogbu ụwa ka ekwurekwu ahụ ịbịakwa na politiks bịa nyụọ ọkụ nepa enwe makwa onye anụ olu yo anya anụ tim anya anụ yọm ebe ọ nọ ya na-agbajema nnọọ ụzọ hụ ebe awụchiri dọtị ya emechi ọnụ mee eyes right patu anya mee asịfụ ọhụhụ ya wụ dọtị ya nwee ebe arụghị ụzọ ọjọọ ya ewetu anya chi ụzọ achịrị ọgbasakwa nna ya ọgbasahụ ya na-eche ọtụrụgbochi nne ya nwụọ anya hụ ga-eji ọnụ rutuo ọchị ịhụ na
nne ọdụrụgbo anwụọ n'otuto eto ọdụrụgbo n'ọnụ. Ị na-ahụsi ike agwụla dibịa ụwa, nwoke ekwurekwu anọrọ mmụọ ka ọ pụọ aba ya n'ime ya echi ebe eji mara ya pụọ nabaga ebe e nyere ya juicy options. Nke narara ọgbụgbọ ya ọnwụ nwa ji nnọọ jeje napụta ya a na-atuo nna ya hụ mgbọfụọ ya n'ọnụ. Ma ya rụkwa ya si emere mmanụ kọpị emeela ya kọpị kama Israelu eke ọhụrụ ọ palliative. Ana were ihe ọwa a natụrụ nwoke ekwurekwu were ya jejenye ka ahụ shi ebe ka anyị amahụ left ya from right ya amahụ ụzọ skuulu ivunu o kwesịrị nnọọ ijeje mụọ English n'aka odumeje n'ihi na enweghị ọ pasịtara o were bikiri off the mic enyi ahafụ me ị na-achị m off the mic maka biko chọọla m batrị ma echenji batrị ha ekwuchima ya ike ị chọrọ ịgwa nnọọ m shi ịma ahụ shi o ji achị English anga achaghị onye ọsọ. Ọchị ihe ya ụkwụ jee asụ ahụhụ naanị ime iwu anya ya enweghị ike ime atrakti kọntraktị ọwụla my brother ya ọrụ ma ha ikwochie nnọọ haụsụ nga ahụ awụ ime iwu biko mee yọkpu ayọ anyị achọmahụ ndị iwu ke nnu mega kemgbe echi anyị onye uzuchana ya akpọ ya domere anya ọnọdụ anyị nọ n'ime ya biko eme mana aka ya ka ahụ fara that boy that call himself with a pikin from nowhere has calling my name otu awa ejari ịkpa ha ọchịtara ka ịhụ nga ọ chaghị English na onye ọsụgba ga-eme na ya ebere onye akpọrọ agba egbe ya na je haụsụ jeje gbama katapọt omena ha akpọrọ ya okoko ndem. Ma ya fọkwanụ ka ahụ ije na Abuja jeje hafụ ha edile ya jee ebe ahụ na-eme beauty contest onye ọma na character assassination enwebeghị hụrụ geti chere ahegala fụdawa eyuzugide ndị haụsụ eyuzugide mmụọ yuzuo nwo jegorokwa akaụntụ fọ korokoro. Nwa budo bebe anyị sa ndị haụsụ 13 na ha pụrala ọrịa coronavirus analekwanụgba ihe echime anwa ahụ yizigakwa otu maikrofon ekwugo ka Channa ekwuola aha anyị na-ajụ manwo ndị haụsụ kepala coronavirus ọ na ọkwanụ ndị ole nghọchi anyị hụ hafụ gbanụ na anyị mara ma nwanne anyị nwoke osopara. Ike agwụla dibịa uwa ndeke nnọọ wụpụrụ awụpụ enwe eke mara n'ọrụ mana amarakwala si n'ime nwụọ enwekwara ndị eke mara n'ọrụ mana ịmara na shi nga otu onye isi ere mma ịkpọ ndị ara 26 agafeje ị ga-ịpụ onwere ọnwụ ndị ara 27 na-agafe. Ike agwụrụ dibịa ụwa. Ike agwụla dibịa ụwa ike agwụla dibịa ụwa dibịa ụwa wege iwe ike agwụla dibịa ụwa ike agwụla dibịa ụwa ike agwụla dibịa ụwa dibịa ụwa wege iwe dibịa ụwa wege iwe dibịa ụwa baga mba dibịa ụwa kwụsụga obodo agwụla dibịa ụwa wege iwe dibịa ụwa baga mba dibịa ụwa kwụsụga obodo agwụla. Aka ewufọ ndị yutu enwere otu egwu m nwere ịgụ na nnu elekpanụ ha teta n'ụra dibịa ụwa na-akpọ gị teta n'ụra ọ na-asịkwa gị bilie ngerie hugo ndị yutu bịanụ nga dibịa ụwa chọrọ ịhụ nnu nwere emergency meeting with dibịa ụwa elekwanụ kewu eplesi nnu on 20,000 naira salary monthly and 3,000 naira data subscription monthly were ọbụtara arụ nye nnu nna wuli ree conscience nnu niile ka ị na-ahụ na social media ya bịa akpụgharị ụwa ke na-ahụ n'eziokwu ya pampa eziokwu a ga-emega pampas ọ gbakwara ruo just because ọwụ onye kwụga nna ụgwọ iri mvọvụ nna ajụ ikwu eziokwu mana kpanụsi ahụ ekwu nwoke a ekwukwa na anụ anwata mere anụwụga anyị alụ nnu socha ha emega anyị ozugbonu anụ socha ha emega anyị ọwụkwanụ ihe jọrọ njọshi eyutu ga-anọ na-adọgbu onwe ya maka ndị ndọrọndọrọ ọchịchị ejighị mkpọrọ ha maka 20,000 naira gafụda deshi akwụcha na ndị wokas na penshons niile ụgwọ ebe nne mụrụ gị amụ sokwa ebe gị akwa shakwụbeghị ụgwọ deshi ọnwụ shishiga nga ahụ ede shakwụọla m ụgwọ si imenizishi mmadụ we onye ashị ọhịkọwaga ọgbakwarara ga-eme nne gị onye ashị ngị protect ga imeji ndị enwe ihe nwochitara ndị enweghị value for the youth enwekwa na ahụ value for the youth nwa edejikpa oke bekee jiga ndị youth n'ọnọdụ youth empowerment ọtụtụ ndị youth nwa eji ekwe otu Facebook ahụ eji a justify ya oke bekee shahụ egoten gị hụchie kantri ndị ọzọ shemeni pipo ahụ ji oke bekee rigari
onye riri nnu heke enyeghị ụdị nnu change ọ gbakwara ro sometimes m na-ele the way some usage edeki ndị na personal n'elu ha ọjọọ ga-eteki ya personal a justify ya ma na-ajụkwashigo onye ọṅụkwara mmiri ara nne ya ma na-ajụkwa nnuchi ndị eweredila oke bekee chi ga nnu ebe ọwa chọrọ hụchi nnu by into agriculture and farming ọwa ahụhụ heri and snail farming ahụhụ fish farming ahụhụ pig farming ọwa ahụhụ chicken poultry nakwa poultry ndị ọzọ enwere ike iji eme man empowerment ya wuru nnọọ oke bekee ka a ga-enye nnu nna anarakwanụ ọ na-awụ na every morning ga awụ ige ime ọhịa jeje na-egbu achara iji na-azụ oke bekee mana ụmụ mmo nọcha ala bekee ndị nọcha ọrụ dị mma ebe akwụga nwa ejigburu ụgwọ enweghị imewu iji ga nna oke bekee shinnu zuma oke bekee onye isi si gị zuma oke bekee 3R ya ụnụ 3 rabbit jụọ ya si o ji eri oke bekee ka ọ ga na ịwụnụ si gị zụcha anụ ya oke bekee ga-ejere sinu ya ahụ were ego gị ji mee n'ahịa jinye n'onwe gị aka jụọ n'onwe gị ma o ji eri oke bekee onye rigakwa n'oke bekee ọ wụ nnọọ ka nnụ na-ahụkwakpa echi valio nnu ka nnụ hụkwakpa echi valio nnu o were bikini off the mic bilion amafụtara si eji eme youth empowerment na skill acquisition afa na abụrụ afa how much they give you last na enwere ka ekele ahụ gị akwa enwekwa ka enwe okila gị ekele ahụ ya aka kpa nwa akwụeri erekọdụ ọkwa nna ahụ ya sanwe ha eme na youth empowerment and the skill acquisition mana otu awa eji ha ebe dịka nọrọkwa ebe bikonu ụmụ okorobịa ibe m eji m Chineke arịọga nnu apology nnu ememakwa na ndị na mgbe were anyị eme ha akaja eji anyị eme ha ọwụla ọsọrọ nwo onye ọwụla chọkwala heri mmamima ọwụ onye enwehụ aka ọrụ ka a ga-enye 20,000 naira monthly chi abịa ụwa ya arị happy mee ya accept marakwanụ shi ahịa ọma eji ere onwe ya ọchịchị ọwụla ịrụga ọrụ enidihụ social media irats and propagandist ịgwa ndị mmanụ shama hụrụ ka ọrụ ego duokwu always announce itself ebe ọwụ Ike Agwula Dibia Uwa Chineke bịa n'ụzọ fụta n'anyị o n'ihi na gị wụnụ the supreme God and we know that your ways are clear ị na-emeghe gị in Eben Johnson way Chineke eluigwe agị wụnụ dibịa eluigwe agị ka anyị na-akpọga bịa zọfụta anyị n'ihi na Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegiwe Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegiwe Dibia Uwa wegiwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla Dibia Uwa wegiwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegiwe Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Ike Agwula Dibia Uwa Dibia Uwa wegiwe Dibia Uwa wegiwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla Dibia Uwa wegiwe Dibia Uwa bagamba Dibia Uwa kusuka obodo agwụla and ebe ka anya nna ahụ nna the latest enwere onye ga-ekwucha ya ha ahụga ahụ ha emega arizọt eji nna ka kpọọ onwe ya ake mgbuchi ụmụ okorobịa awọkwala ha ọzọ chibụ anụ ọzọ eru ebe agba eru ebe afọ eru ebe agba ọ ga-agba nkịtị ma anya ọhụga ahụ ha emega a na-egbuchi the future generation ndị ga-eteke obodo anyị to a greater height ọ ga-agba nkịtị lee na ụmụ akwụkwọ shi from a promising hope nwere promising future a na-egbuchi nwụọ a na-asị n'ime mega abịa kụchie everybody should go about their daily businesses that nothing is happening that the security is on top the situation asị security is not on top the situation kama the situation is on top the security nnụ gakwuru isi English nna asụzie ya asụzie nna confuse mana anyị jere school ele uduru ha ewuheke ndị akpọrọ chinwobi abịa chekwa ndị mmanụ a na-egbuchichi ndị achịnwo chekwa ọ ga-agba nkịtị ngwakpa na-agburu onye ebeghị ugwu ọ ga-ebido tima mma mana ihe mega ya chọọ onye ọ ga-ibogide ya anyị amarachana ka ewe eziokwu anna amana ihe nnụrụ ga mana n'ime ihe niile ndị na Chineke ka nna ike Chineke gakwa na abọcha otulanụ elekwarụkpa mmanụ na jaa n'obodo yo na mee onye oshi anyị na-agache m ụzọ anyị agaghị ndị refu
ji asị anyị chilie aka gị elu, chilie aka gị elu, chilie aka gị elu, gaa chili ha aka elu, agbagbuo gị gaa nwụọ, enweghị ihe gị ime. Onye kwuo ekwuo asị jide ya egbuo. Leenu nwoke na Chineke nna ji ejegala anyị ozi n'ikuku ya fụda sa a ga-aga eme ngagharị iwe n'obodo anyị maka ogbugbu na nwụchiga ndị ebe ka anyị. Nna chiri wama ya, nna ekwu ma nwoke mmanụ m zuola nna ike. Leenu ihe rịkpa ọrịmma ndị abenjọ asị mma jụọ gị ọrịmma ime gachika akwa echi ilo n'ihi na nga anyị nọ nnọọ esi ewo ụwa agwụla. Enwekwala ndị njire nga ahụ mbosu ayọkwa nna ha anya ahụkwa nnakpa ahụrị mgbo chekidakwa echi asị onye teji elu echekidakwa ndị n'ala maka ma ị ga-ịda ada o mee ga-akwara ibu gị akwafu ebe n'ihi na ebe a ga kọnten anya gị ma gị mechaa akwa eme nnọọ ihe niile mechaa ga agwa anyị si agị ha mara na ndị niile mega ihe si anyị hụ chere a ga-ahụ ga-akpọ echicha nwa aha otu n'otu. Ugboro ole ka ị gwara anyị si agị ga-akpọ echicha nwa aha anyị ka nakwa echego biko bịa kpọchia nwa aha. O ji na-awụ emechaa mechoo ndị mere ihe gbalagasacha ga-eziga ndị amamhe m ga-ekpọ nwa akpọ nwa ejejele ndị aka nwa ọrịa ụcha na-ejiga ndị mere ha bịala mee ihe lagbuo ndị a na-abịa lee ndị aka nwa ọrịa ụcha ejichiga gị bịa ga agbanwe na TV anyị ejidegbala 400 anyị ejidegbala 1000. Hei ọga meekwanụ ma ọ wụrụ gị gachiri ndị kwesịrị ị n'ime ọhịa na-abachi ndị omekome ọgụ gachiri mojiba ataụnụ ebe ndị mmanụ bi. Ike agwụla dibịa ụwa enwe maka onye arahụpụ ụra chekidakwanụchi ụzọ ma mma gaa ya ugboro abụọ ya rịkwanụ njọ my brother anyị eme about turn onye ọbụla lakpuo nga nna ya.